ịma na ibe ọgwụ kpakpando n'eziokwu na enwere ofe ọnwa na South niile na-ekwu ya maka na onye ọbụla ya azụ ọnwa ya azụ ya be nne ya ọ bụrụ ọnwa na na-achị na ikwere ekwe ọnwa na ndọkị na ikwere ekwe mana ọnwa na South na ya ekweghị ma chacha na-ekwu ya ọkwa ofu ọnwa enwere enwe onye ọbụla bụ ọnwa na South na oyi awụ nri kpakpando ka oyi awụ nwata chọba nke ihe na Nkanu gee ntị ịma na ọ na-abụ nwata chọba nke ihe asị na ọ gbara ajọ nwa mana ọ bụrụ ya na nwata kpaba nke ihe kpatacha asị na ọ na-abụ nwata kwọta aka osele ọganya rie nri ị na-abụkwara ibe a na-ekwu agbadọlọba anyị o buchiri ezi na anụ uri nwoke ọma o buchiri ezi na anụ uri odogwu nekwu ya nwanne igirige ndị oji fesoro eme ọgọ na anụ uri niile ọnụ nwoke na gị nwata chọba nke ihe ọkwa ọ na-awa oribido nwaanyị o jekọọrọ dị na anụ ya mana ọ na-awa oribido nwoke o jeri eri n'ude maka gịnị onye ọbụla nwere arụsị nwoke ya chọkwa arụsị nwaanyị gwa ya aka maka ibe nwoke bụ n'obi akarịkwa ibe nwoke bụ n'isi akarị nwata chọba nke ya nwata chọba na ịbịakwa ịmakwa ibe nji ekwu na ịbịakwa ịma na ọ na-awụ nkwụ ele nsi ekwu mụ na ọnwa anyị anaghị aghọtakwa o nwere ebe ọnwa na-aga enwekwara ebe nna aga ebe anyị na-aga enwere ebe ọ na-anata ike ebe nna anata ike enwekwara m ebe nna anata ike gbana ọkwa ofu Chukwu ka a na-ekpere ịma na ndị omenala be anyị na anyị wee ezigbo mmadụ anyị nwekwara obi ọma kpatara abịa be anyị na-ewere bestiana best site dị na ana be anyị ọkụ ya ka anyị na-enye ndị ụka ma ejelu ọrụ ụka ọkwa nne ịmakwa na ọ na-awụ ndị ụka mebe ihe onye omenala bịa ndị ụka anabata ya mana ndị omenala mebe ihe ya ha bụ onye ụka n'ime ya abịa gwago na ba na-eme ibe alụsị na onye ọbụla jere ya bụ ibe ji eje ọkụ mmụọ ọdụmma onye ọnwụ na biri ọkwasị onye biri ka ibie biri kedu ibe ndị ụka ji achọ okwu ajụjụ nna ajụ ịma nọ ndị ụka na-achọ okwu ọkwa ndị ụka mere na a na-adụghị mma ọ ya wụ ibe na-egbu anyị maka na ibe mere emenu ma na azụzụ hapụrụ Chukwu ikpe ana m ajụzi ị na-eme asa anyị na Enigwe ga-akwụ ụgwọ nduzi Enigwe ọwụ inshọransị kọmpani ka mmala Enigwe ọ bụ inshọransị kọmpani ka m na-ajụ ọkwa dipendịrị ịma na o nwere ibe a na-ekwu a gwara anyị gee ntị o nwere ibe akwụkwọ nsọ gwara anyị ndị ụka